Ọ bụ na. I no fit knack person. Nwunye SP. Okay, let me go. I'll come and see Khaled your marriage very soon. Okay, come by. Ana check where. Eh, SP, but table When we now. get trend then at TikTok. So, oh, ay, ay, ay. Oh, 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 Hip hop like oh, please don't pass on fire, man. Mama, oh, wait, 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 Oh my. Okay, oh, wait, wait. Hold on, SP, this is how much I'm going. Okay, wait. Oh yeah. Oh yeah, oh yeah. Bye. Chai, ọkwa atọfe elu ọkwa phone m ga-ada. Atọfe elu ọkwa phone m dara.